unu chete this very story. I think part 1 and 2. This man nụlụ nwaanyị mesie nwaanyị ọzọ wee sị na ya mara ụmụaka afọ wee na-asịsịa nwaanyị a ife niile maka nwaanyị a nke ọzọ mụrụ which ji ofu nwoke. In fact, ọ bụrụ na ị chọọ ịma the full story, ije gee this very story. Ihe a bụ the story ka m tinye n'elu ya. Ị na-anya the tail number wee nwee ike find ya the story ka ị wee nwee ike ma ihe ị ga-ekwu here. So o wee sị bụ unu mana ihe ekwu na ebe ọ jụrụ na ama mme DNA na achọzi ka ebuli ebulu fọs onye a fọs ije mee DNA ka e wee prove onye right na ọnyanwa mụrụ ụmụaka 9 n'afọ. Ọ bụghị ya tago. So mana the lady sị m na afa kwadosizi luzie na December wee na-agwasizi anụ ndị ụmụnna ịmagolu maybe na that man which nọ na the story nkọrọ je gwa papafa wee wezela aka submit zie si gbaghalia n'udo ka a ga-ekpezi na kịta na ekwetego na ya nọ nwaanyị na-abụ na afụkwala afụfụ nwaanyị atara unu afụkwala ife this man ji nwaanyị a wee ma ị ga-esi this story belu this people akwa honestly. O wee lụọ kịta ọ nọ na 80s wee yọbazie asị ka eme peace maka na ọfụgo na ifefa chọrọ ime bụ iburie nnọọ jeme DNA emesịa DNA wee prove onye right eprove sizie enye right wee hapụzi anya. Ọ bụghị ya tago ife ọ na-ekwuzi kịta esitiwe ife ya nwere ụzọ na-abụ among the two wife ya na anọ nọ maka na ejele ịgba akwụkwọ agbọrọzi akwụkwọ ka a ji wee kwuo ife ya kwuo. Nwoke nọ na-achọ ka egbuo onwe ya. Nwoke nọ in fact unu ga-ese this story, no need of telling you, just go and get the story. Ọ ga-aka gị mma wee ghọta. Ịghọtago. So this lady sị m na ọ daa na na-ayọ na December na ife ahụ plan people na-asịsị bulie eje menye DNA with fanwa na fe emenwuzirie duto na ọyọbazi biko na-asịsị gbaghalị ya na ife ya kwuru na ekwurozi na-ekwe nsị nke nwa si kpaa udo si kezie ife ya nwe among the two wives. Why na onye nke ọzọ mụtara amamọ ma echetechezi ọ dịka 7 boys ka ha many man chetechezi the whole thing. So luo kịta na-ayọ even nwunye sokwolu na-ayọ sịsị gbaghalụ. Ọ sị m nne na ike kwụrụ ọtọ gwụfa ndị mmadụ solu na-ayọ si ama okwetego na ụmụ ya ọ sị ekwetego na nka ọ sị ekwetego. Si m nne ihe agbujisi everybody aka na ụkwụ na nwerezi ihe ha nwere ike ime. Ịghọtago. O si bụpụtụ n'ime obie na o nwere ife ọzọ fa na-eche na-abụghị na this man na-afụgo na ọkago nka fụkwa na the second wife no only son ka ọ mụtara ndị aka esisirie ike. Ịghọtago. Chetakwa na ife nkọsialụ na about the son o na kịta na fa na-achọzi ndị ga-akwa ha ma ọ bụrụ na ha nwụọ. Maybe na ndị mmadụ agwa gị okwu si akwa ifugo na ịkago nke ịnwụọ kịta kedu ndị ga-akwa gị chọọ ka ịkpofuo gị ka afịfịa ofu nwa nwoke anụnwa na-eme. Oh God, ike gwụrụ. Ọkwa ifo alụsị a na-ayọ biko afụfụ nwaanyị atara lụọ kịta ayọba biko. Amarọ m ndị mmadụ che na sorry doesn't fix a thing. It's just ọ na-adụla onye mere ajọ ife easy to say sorry which you can forgive but to forget. Oh my people. So na ifefa chọrọ ịgba bụ ọfa gbaghalụnụ kedu ifefa ga-emekwanụ gwakene m nọ ifefa ga-eme ọfa gbaghalụnụ na fa afụgo na ife nwoke na-achọ bụ onye ga-akwụ ya. O nwere ife ọzọ because na-ekwugidezile ndị mmadụ sị ka fa na-aje lie nri ịmago nya ndị ụmụnna sị ka fa na-aje lie nri elisikwe nri ganata na o nwere ebe okwu bizili ka na everybody is now saying na ọ na-ayọzi biko fa gbaghalị ya nọ nna fa ka ọ bụ na ị ga-esie this story gwa m ma this man deserve forgiveness ka ọ no deserve. N'ife fa chọrọ ịgba bụ ọdụ unu ka pure forgiveness ka this man nọ na-abịafọ ka ọdụ unu ka ọ na-abịafọ ndị ga-akwafa duto na fa akasigo nka. Ike gwụrụ. Ị na-emekwanụ mmadụ ihe ilote maka echi. Nwaanyị atalụ ntu mana anyway kedu ife a ga-emekwa n'ụba atụ n'afọ. Emili ya amili nsogbu ịhapụ ya n'afọ nsogbu
nwere m ife nwere ike ikwu nọ na nsị ka nye unu update ya taa na-agụ unu mara ife na-emenụ. So gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu ndị a aka this lady na ụmụnne aka iji maa ife unu chere and ka unu nukwuo update from the story fa wetara anyị. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.